Ndewonụ, ndewonụ, ndewonụ ndị Igbo nke m, ndewonụ. Ngozi Chukwuka Adaobi Ijele na-ekenekwa. Ana m asịkwa ebe anyị anọ na taa, ndewo onye ọbụla. Unu afụgo na egbukwa m unu oge etu m na-esi eme. Nwaada nke a egbukwa m unu oge tata, mana gbaghalụnụ m, gbaghalụnụ m, gbaghalụnụ m, gbaghalụnụ m. Ama m na unu echegidego, chegide, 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 chegide ya. Ọ ka o si wee dapụta, ọ ka o si dapụta. Amakwanụ m na arụ dị onye ọbụla n'ebe anyị niile nọ tata. Ana m ekenekwa anyị niile, ana m ekenekwa anyị niile, si unu udo na ndụ, udo na ndụ dịla onye ọbụla n'ebe onye ọbụla nọ na taa, n'ife niile nke anyị na-eme, n'ife niile nke anyị tinyere aka, ka anyị daa na mba. Amaka ọjọ amaka ife ọdachi abịana, ka anyị daa na mba, ka anyị na-aga n'agbanyeghị. Maka gịnị? Na anyị apụtago ụwa, bụ na anyị apụtago ụwa, anyị ama mgbaghachizi n'afọ nne ọzọ. Nna amụgo bụ na ọmụgo, ife fọzila anyị bụ uto. Ọnyanwa anyị a na-aghọ mgbọ na-aga. Daalụkwanụ, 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 daalụkwanụ. Ọnwa anị na-abịa na njedebe, ọnwa anị na-abịa na njedebe. Dịka m si kwu n'oge gara aga, ọgụ arọ o nwere obele ọdachi nwere na ya nke melụ na m na-ekwu na ọ na-agwụsị, ọ dị ka on the 23rd of October, mana ọ bụrụ eziokwu. Onye ọbụla ji ọgụ arọ anyị malụ na mụnwa ji abalị mkpụrụ ụbọchị 8 ebu ebu ebufee m ya mkpụrụ ụbọchị 8 ya. Biko, ebe ị nọ na bughachitekwa ya azụ mkpụrụ ụbọchị 8. Ibughachite ya azụ mkpụrụ ụbọchị 8, ị ga-afụ na ọnwa ga-agwụsị on the 15th of October nke nwa bekee ka ọ ga-agwụsị, bụ ọnwa anyị. Ee, on the 16th anyị abanyezie n'ọnwa ọfụ. Daalụkwanụ. Kedu ndị na-asị mkpọ ọfa? Ana m akpọ ya n'ikuku abụmamụsụ. Ama m na ofu nwoke si na mbụ amụsụ, nsị ya na ọ bụ na mbụ amụsụ na ọ ya atọgbu m onwe ya, maka na ndị obodo a nwere akala fa na eme a na-akpọ lottery. Ma ma eje ka nye ya bụ lottery nụ, ee, na alụ nwa bekee billions gbanataba anyị ifugie. Mana amụsụ nke m a amarọ m o nwere anya mgbali ufife. Amụsụ nke m adịka ọ dịka onwe anya mgbali ufie ofu ebe, ofu ebe ego dị, ọtụgha okporo isi naanị. Ee, na onye na-asị mkpọ ya na mkpọ ma akpọ ya n'ikuku abụmamụsụ. Ọ bụrụ obele ife ka anyị na-agakwa na unu, mana nchịkọta ọnwa anyị, nchịkọta ife niile anyị na-akpa n'ọnwa anyị, nchịkọta ife niile a, anyị ji iro wee bido ya bụ ọnwa anyị. Iro na-abụ anyị rolu iro gbasara ụmụnne na-abụ ọmalute na ọmalutete. Anyị kọkwanụ maka ọmalingo. Akụkọ na-aba ka anyị ji wee chịkọta obi na echiche ife niile anyị nebala anya n'ọnwa anyị ya, ka anyị ji kọwaa ozi gbasara ọnwa anyị tata. Dịka anyị si malụ na ọnwa anyị bụ ọnwa itenaanị, itenaanị ndị Igbo na-akpọkwa ya iteghete. Ifugo ka ya bụ ife si wee daba na anyị na-agụ maka ụmụnne na-abụ ọmalute na ọmalutete, iteghete. Anyị na-ekwukwanụ kamgbe anyị bidoro akụkọ a sị na anyị na-achọ mmadụ iteghete, anyị na-achọ ndị Igbo teghete, anyị na-achọ onye Igbo teghete, anyị na-achọ nwoke na nwaanyị Igbo teghete. Anyị na-achọ Igbo teghete. Tata anyị na-eweta ozi anyị n'isi njedebe. Ife ozi anyị ji bịa tata bụ na anyị ekwugo, Igbo nụlụ, maka na anyị tụsala anị, anyị tụsala ya n'ofu n'ofu iji kọwaa etu anyị na anị si wee nwee mmekọ, wee nwee nwekọ, maka na anyị na-asị elili malụ ngwugwu, ngwugwu malụ onye kelia. Azịza a bụ erima. Erima a na-akọwa ine anya n'otube gị, n'afọ gị, ebe a na-akpọ otube. Otube a si na nne gị wee pụta, maka mgbe mụ na anyị dapụrụ n'arụ nne ya bụ elili ọmụmụ nwa. Elili ọmụmụ nwa jide anyị na nne. Mana ọ bụrụ na ị bịa n'ebe anya na-azụ azụ, ị ga-afụ na elili ọmụmụ nwa a jide gị na nne, na o jidelu nne nne gị na nne ya, jide nne nne gị na nne nne ya. Iwere ife ndị a niile gbatịa, isikwa etu a sikwa na nna na nne nna. Iwere ife ndị a niile gbatịa, ebe ị ga-afụ njedebe ya bụ naanị ebe ị ga-afụ njedebe ya bụ naanị. Mgbe anyị na-asị erima, ebe ndị Igbo were ife ndị a niile wee mee ya ka ọ bụrụ, maka na Igbo bụ ife a na-eme eme, ọ bụrụ ife a na-ekwu ekwu. Ọ ife mgbawa obi na anyị pụta tata na-ekwu maka Igbo, ekwu Igbo a na-eme eme. Ọ maka ife nke akpata na ndị Igbo na-eni mmadụ naanị. Igbo si na mụ na gị bụ nwanne. Igbo si na fa Igbo abụrụ sọsọ ka anyị ra na-asụ Igbo. Onye ojii ọbụla bụ onye Igbo. Igbo bụ echiche na nghọta ndị niile kwadolu n'Igbo mkpa tupu o mee ya. Bụ na Igbo bụ afa, mana ndị Igbo adịghị enye afa na nkịtị. Afọ ọbụla Igbo na-enye nwere ife ọ na-akọwa na onye Igbo bụ onye Igbo, na Igbo bụ Igbo. Ife ndị a niile gbadoro ụkwụ bụ igbo mkpa tupu o mee, igbochi ife ọjọọ tupu o mee. Tata anyị arapụgo, anyị ewelugo ife ndị afọ niile eji mala Igbo. Taa anyị na-asị ka anyị weta ozi nnukwu nne, nne Igbo, nne, nne mụlụ Igbo, nne ọma, nne mụtala Igbo, ka anyị weta ozi ya na njedebe. Naanị ekwugo, Igbo nụlụ. Etu a ka o si dị na ya bụ akụkọ anyị na-akọ gbasalụ ee nwatakịrị afọ nke nne ya nyelu ndụmọdụ si buru ụzọ wee rụlie ji. Ịrụsịa ji, iruo ejuna, maka na ibulu ụzọ ruo ejuna, ejuna ga-agbanyelụ gị ọkụ. Mana nwata egero ntị, o bulu ụzọ ruo ejuna, ejuna wee gbanyụọla ya ọkụ. O wee bịa wee jee chọbazie ebe ọ ya eje wee gụta ọkụ ka o wee rụzie nke bụ ji, maka na ejuna ama nju afọ, mana ji ya eju afọ. Tata anyị na-eneba anya sị na ọ tụrapụrụ njọ na alụmma, maka na ife ọ na-agụ n'egwu, ọ tụrapụ njọ na alụmma mo ọmalingo ugo, ugo bụ nwa ọma. Ọmalingo, ọmalingo bụ nwa ọma, ugo bụ nwa ọma, mụ na gị bụ nwa ọma. Ifugi ya na akụkọ a bụ akụkọ mụ na gị. Kedu ka anyị si wee dee ege na ntị ife nne anyị na-ekwu? Kedu ka anyị si dee ege na ntị na iwu anị? Kedu ka anyị si dee ege na ntị na nsọ anị? Kedu ka anyị si dee ege na ntị n'ọdịnanị? Kedu ka anyị si wee dee ege n'ife ndị a na ntọ anị anyị wee tụrapụ nwa wee nala onye ọzọ njọ? Ife a bụ ụwa anyị na ndị bekee. Ozi a bụ ozi anyị na nwa bekee, na ọ bụrụ na ịrapụ nke gị, ọ bụrụ na ị gere ife anyị na-ekwu, anyị eme ife o ji bụla anyị. Anyị egela ntị na ndụmọdụ anyị na-enye, anyị egere ntị ndụmọdụ anyị na-enye, anyị eme ife o ji bụla anyị. Ka anyị na-aga n'ozi a, anyị ga-atụsa ife anyị bụ ka ife ozi anyị na wee jekọta ọnụ. Nke a na-ezikọ na o nwere ife gbanwelụ na ndụ anyị bụ ndị Igbo, kpatalụ ọnọdụ anyị ji dị etu ọ dị kịta. O nwero ife dị iche na anyị na ọmalingo. Anyị bụ ụmụ ọma, anyị bụ ụmụ ọma. Nna anyị bụ ọma. Nna anyị nyere anyị iwu, nna anyị nyere anyị nsọ. Ọ bụ na anyị edebere iwu, ọ bụ na anyị edebere nsọ, anyị ga-apụ ije chọọ ife anyị na-ekwesịrị ịdị na-achọ n'ụzọ. Mgbe anyị na-apụ ije chọọ ife anyị na-ekwesịrị ịdị na-achọ, anyị ga-ezu udumayagha. Anyị ezugo udumayagha, udumayagha wee mee ife o ji bụrụ udumayagha. Chelụkwanụ. Ife niile okike kelụ, etu Igbo si gwa anyị, dị ụzọ abụọ: njọ na mma, njọ na mma. Njọ abụrọ njọ, ma mma abụrọ mma. Fa naabọ mezulu wee bụrụ ofu. Mana ọ mụ na gị ga-emezi ka njọ bụla anyị mma, ka mma bụla anyị njọ, ma ọ bụ ka ụwa ọma anyị bụrụ ụwa ọjọọ, ma ọ bụ ka ụwa ọjọọ anyị bụrụ ụwa ọma. O nwere ife ndị ọkpụ na egede fụrụ. Ife niile anyị na-agabiga tata, ndị ọkpụ na egede mụ ya na ọ ga-eme. Ife niile anyị na-agabiga tata, ndị mbụ ma na ọ ga-eme. Maka gịnị? Na fa bụ Igbo, ndị na-egbochi ife ọjọọ tupu o mee. Fa wee rapụla anyị ndụmọdụ dị iche iche. Ọ ga-abụ mgbe anyị na-ejefe ụzọ, o nwelilili etu a ga-esi wee lụta na anyị ejefeghị ụzọ wee naghachi azụ. O nwelilili etu a ga-esi wee lụta na anyị ejefeghị ụzọ wee naghachi azụ tupu anyị abịa n'ụwa a, maka n'ifi ya bụ eriri ọmụmụ nwa na nghọta na amamife nke dịba na gboo, na nghọta amamife nke dịba na gboo, na nghọta amamife nke fa rapụla anyị dịka nsọ anyị, dịka ntọnanị, dịka iwu anyị. Anyị ekwugo, Igbo nụlụ ya, ka anyị ji na-eweta ozi ndị a niile, ka anyị wee lụtakwala anyị ebe ọnọdụ anyị nọ n'aka, ebe ọnọdụ anyị nọ kịta. Anyị na-anụ akụkọ ndị a niile m na-akọ, ka o wee zikọ na onwere ife fabia anyị tụsasị. Ọ bụrụ akụkọ anyị na-akọ ka anyị wee jee lara ụla, wee naba n'ụlọ anyasị, wee gwọba ụla. A akụkọ nke na-akpọta anyị n'ụla, akụkọ nke ga-enye anyị, ga-eme ka mụ na gị kunie n'ụla, ka anyị na-eche ezi echiche. Akụkọ ndị a bụ o nwere ife fa na-akụzili anyị. Mana akụkọ ndị a, ọ bụrụ m nwadebeli, ọ bụrụ gị nwadebeli ya, ọ ndị mbụ afụ debesili ife ndị a niile, maka na fa bụ ụzọ anyị ga-esi jee chọta onwe anyị. Onye ji nkie mana nkie dị mma na-ejidesie ike, mana onye ji nkie na-amarọzi na nkie dị mma, o weli agwụla egwu. Mana ka iji nke gị egwu egwu, o nwere onye ọzọ nke gị dị mkpa karịsịa. Onye afụ nke gị dị mkpa karịsịa, o nwero ka ọ bịa na ndụ gị, ma ọ na ndụ mụ na gị, ma ọ na ndụ anyị bụ ndị Igbo, wele efele bịa na aya ayịyọ baa bịa ala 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 tụelu nkọbọ kọbọ kọbọ. Mba, ọ ga-eji ụgha. Oge eji aghụghọ, oge eji asụsụ anyị na-aghọtarọ. Gịnị bụ ọsị m dunkwe nsị ya dunkwe nke gị? Ọ malingo sị m dunkwe nsị ya dunkwe nke gị. Ọ malingo tụrapụ njọ na alụmmmamụ. Gịnị bụ dunkwe? Gịnị bụ dunkwe? Kedu ike dị na dunkwe? Mmadụ gwalụ nwatakịrị, nwatakịrị wee kwukwa nya bụ dunkwe, kpata na nwa bụ nwa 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 njọ nyanwa wee rapụzie nya bụ nwatakịrị, nakwuluzie onye afụ bụ njọ n'onwe ya. Nwatakịrị bụ sọ nwa ebughalụzie njọ ya, nyanwa ebughalụzie mma nwatakịrị. Etu a ka ọ dị n'ọnọdụ anyị tata. O nwelu ndị bịalụ na be anyị, fe ejiro asụsụ anyị ghọta abịa, fe ejiro nkụzi anyị ghọta abịa, fa ji ife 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 anyị na-aghọtarọ nke fa melụ ka anyị nwa mụa, ka anyị nwa kwue ya, ka anyị nwa na-ekwue, ka anyị nwa na-emie, ka anyị na-ekwue, ka anyị na-emie, ka anyị na-atụrapụ ife anyị ji bụrụ ife anyị bụ, ife dị mma na nke anyị na-alụ njọ ndị a niile. Na-alụ njọ ife niile dị njọ n'ebe ndị a niile dị. Mgbe gara aga, o nwere akụkọ m na-akọ gbasalụ nwa bekee. Akpọrọ m ya bụ akụkọ Iceman's Inheritance. Akọwa m etu nwa bekee si wee bụrụ nwa si na mba anị na-adị eme nni. Ife dị na ya bụ ice ice. Nyanwa bịazie kpọọ onwe ya maka na anị jugidere oyi, freeze over. O nwere ike imeta nni, o nwerọkwana ike imeta ife eji ebi ndụ. Mgbe fa chọpụtala anị mụ na gị, mgbe fa chọpụtala anị mụ na gị, o nwelụ ife fa ji bịa kpatalụ anyị ji wee welụ nke anyị wee nyefa, wee nazie alụfa nke fa dị njọ. Kịta nwa bekee tụgharịrị ụwa isi, kpodolo ndụ anyị isi naanị. O nwero ife bụ nke anyị na-aga aga, maka na ife niile anyị na-eme abụrụ nke a. Ife niile anyị na-eme bụ ọbịala abịa, ọbịala abịa. Afọ ada agala anyị, ọda alụla anyị, o mere anyị ndụ anyị gha. N'ime oge anyị na-ebido ife a, anyị na-aga na-agụ ọnwa mbụ, ọnwa abụọ, anyị na-akọwa na anị bụ ọnwa iteghete. Anyị na-ajụ sị, gịnị bụ teghete? Igbo gwara anyị na ite naanị na egosi anyị asaa, ego asatọ, iluo ite naanị, ite naanị ilu ịkpọkwa anya ite ghete. Dịka akụkọ anyị na ọmalute si wee kpọọ ọmalute na ọmalute ghete. Gịnị bụ teghete? Ife a bụ okwu afa, okwu afa. Anyị ma ife bụ ite, ma anyị ebido n'ite naanị, mana ite bụ ofu ife dị gburugburu anyị. Ma na Igbo ghọtala ụwa, Igbo ghọtala anị, Igbo ghọtala ụwa ka ite ya ka ejikwa ya na inwere ite amamife. Mgbe anyị na-akọ maka agwụ, anyị kọwa etu agwụ si wee nwee udu dị n'ime ọkụ agwụ. Mgbe anyị na-akọ maka ọmụmụ, anyị na-akọ maka ịlọ chi na ịlọ ụwa, anyị kọwara, anyị kpatụrụ aka ife gbasara ite ọmụmụ na-adị n'okwu ụmụ nwanyị, ebe ụmụ nwanyị na-alọ chi. Mgbe Igbo na-ezikọ gị ụwa fa, ife Igbo ji zikọ gị ụwa fa abụrọ ife eselese. Ife Igbo ji zikọ gị ụwa fa bụ ite, ite ụwa izu. Ya bụ na iteghete bụ ite bụ ife gburugburu bụ ofu. Ghete ị na-ene anya na ite na teghete bụ ijite. Ijite, ijite na-akọwali maka mbụ, mbido, ofu. Mbụ, mbido maọbụ ofu. Ya bụ na mmadụ teghete bụ mmadụ nke lugo n'isi na ije ụwa, wee bịakwa ya na mbụ, ya na mbụ wee gbakwa ndụ, ọ malụ onye ọ bụ. Maka na ya ka anyị ji na-ekwusị mgbe anyị kwuru maka ịlụ agwụ, anyị kwue na Igbo ga-alụ agwụ ka ọ wee bụrụ onye ọ bụ, na Igbo ga-ama nwekọ ya na chi, na Igbo ga-anwa maka ikenga ya. Ife ndị a niile bụ ife na-eme ka Igbo zuo oke. Kịta anyị na-akọwazi maka anị, nwekọ Igbo na anị, nwekọ mụ na gị na anị. Kedu ka anyị wee, kedu etu anyị nwee ike iji sị na anyị na chi nwekọrọ? O nwerọ ka i si wee fụ chi. Kee ka mụ na gị na chi ga-esi nwekọ ebe anyị na-afụrụ ya anya? Ọ na anị anyị na-akọwa na anị bụ ada nnechukwu. Ada nnechukwu, ọ sị ebe a ka mụ na gị si wee nwee mmekọ na chi. Ada nnechukwu di ebe Amadioha. Ndị a bụ ndị mbụ mụ na gị. Ndị a bụ ndị mbụ mụ na gị. Ya kpata na onwere ife mụ na gị nwere ike imenụ zonarị anị. Onwere ife, onwere alụ mụ na gị nwere ike imenụ zonarị anị, maka na anụ arụ gị na ọkpụkpụ gị na anụ arụ m na ọkpụkpụ m, onwero ka ịfụ a na Germany, onwero ka ịfụ a na Holland, onwekwanụ ka ịfụ a na Kano, ịma afụkwanụ ya na Lagos. Anụ arụ gị, ọkpụkpụ mụ na gị bi na-akụ Igbo. Ka m bịakwanụ, ndị na-ekwu maka volume, ọ bụrụ na phone m ka volume dị, nene phone gị nwa, nene phone, nene aka okwu gị, volume nwa dị maximum. Na-akpata na anyị na-amụ nwa, anyị na-eto, anyị a na-amụ ife anyị ji bụlụ Igbo. Uto onye Igbo abụrụ maka arọ. Ka m were ohere a wee kwukwa ife gbasara ọgụ arọ ndelụ, maka na ọ ka nwee ndị ọ ka na-agbagwoju anya. Edero m ọgụ arọ a maka na ọ nwere ife gbasara Igbo na arọ. Igbo enwere arọ. Igbo gwa gị n'ụwa bụ ụwa agụta ọnụ. Kedu ebe ị ga-esi etu a m si kọọlụ gị maka nne gị na nne nne gị na nne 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 gị wee gagide wee lue na anị kpọmkwem? Igbo kwu sị na ụwa bụ ụwa agụta ọnụ. Mgbe nwa bekee na-enye gị arọ, si gị na okike bidolu maka gịnị na na ọsịnọ, kedụzi etu nwa bekee si wee kwuo? Mgbe e nwelu ndị Igbo kpọlia ọdachi, ọdachi nke mbụ, mana nwa bekee na-agwa anyị nọ iwepụ etu fa si kọ maka Adam and Eve. Nwa bekee na-agwa gị nọ nọ explosion na onye bidoro ife niile, mana nke afụ bụ mgbe fa nwere ike ịkọnụ. Kedu onye ma mgbe nke gara aga? Ọnya ka Igbo ji wee gwa anyị sị n'ụwa bụ ụwa agụta ọnụ. Ife Igbo na-enwe bụ ọgbọ. Ife Igbo ji agụ arọ bụ ọgbọ. Ọnya kpata n'ụwa nwa bekee adabara n'ụwa mụ na gị, maka na nwa bekee ga-agwa gị sị na nwaanyị lue 40 38 Ọmụdebe nwa, mana ọ dịrọ etu afụ na ndụ gị nwa bụ onye Igbo. Ife ndị a niile anyị na-ewetazi bụ ife a natara nwa bekee, o wee na-agbagwoju anyị anya, na-etighalị anyị anya. Ife Igbo nwere bụ, ife Igbo nwere bụ izu. Izu ọnwa anyị bịalụ n'ime ya bụ mmemme Igbo na-eme, maka na ọnwa ọbụla nwere emume Igbo na-eme n'ọnwa afụ. Mana ife Igbo nwere bụ izu. Ife Igbo ji aka agba bụ izu. Igbo ga-asị gị izu 5 na-abịanụ, ya bụ na nke a bụ ofu ọnwa na ofu izu. Ma iwere echiche nwa bekee banyere ya, Igbo ama nnọkọta ka agba sị na a na-ebunata nwaada, ma na a na-anụ nwaada, ma na a na-eji ego nwa afa n'ọnwa na-atọ na-abịanụ. Ọ bụrụ ka esi aka agba n'ala Igbo, maka na Igbo enwero, Igbo enwere arọ. Ife Igbo nwere bụ ọgbọ na izu. Ya bụ na ọnwa ife Igbo na-eme na a na-agụ nwa afa, ma na a na-eje nụta nwaanyị, a ga-ekwu sị nọ n'ife dịka izu 5 a na-abịanụ, izu 5 a na-abịanụ, ịgbakọbịa. Izu nke mbụ gaa, izu nke abụọ gaa, izu nke atọ gaa, izu nke anọ gaa, ị na-agbakọ anọ, maka na izu anyị bụ afịa anyị na-azụ. Maka na fa gwara anyị n'ụwa bụ afịa, fa gwara anyị n'ụwa bụ afịa. Ife ndị a niile bụ ife mmadụ teghete onye Igbo kwesịrị ịmanụ, maka na kịta na onye Igbo ezugo oke, na onye Igbo etozugo ife o ji bụlụ Igbo. Ọ bụlụgo mmadụ teghete. Nke a bụ na ọ bụlụgo mmadụ ya na chi na okike bụ ofu. Nke a bụ na ọ fụgo onwe ya na ofu, ya na mmili bụ ofu, ya na anị bụ ofu, ya na ikuku bụ ofu, ya na ọkụ bụ ofu. Ọ ghọtago ife ndị a niile. Ọ nke a bụ mmadụ teghete onye Igbo. So chelụkwana ụmụnne m, chelụkwana ụmụnne m, ka m tinyekwa na battery m anwụrụgo. Ya bụ na n'ime ọnwa anị, n'ime ọnwa anị ka ife niile anyị na-akọ zuru oke. N'ime ọnwa anị ka akụkọ anyị niile zuru oke, wee wekọta onye Igbo ozuo oke bụrụ onye o kwesịrị ịbụnụ, wee wekọta onye Igbo bụrụ oke, bụrụ ife o kwesịrị ịbụnụ. N'ime ọnwa anị ka akụkọ anyị niile gbakọtara ọnụ. N'ime ọnwa anị ka ife niile zuru oke, maka na kịta na elili amalugo ngwugwu, ngwugwu amalugo onye kelia. Elili na ngwugwu abụlugo ofu kịta. Elili na ngwugwu abụlugo ofu. Elili amalugo ngwugwu, ngwugwu amalugo onye kelia. Ya bụ na m sị gị elili malụ ngwugwu, ngwugwu malụ onye kelia, ị ga-aghọta ife m na-akọwa. Ya bụ na m sị gị erima, ị ga-aghọta ife m na-akọwa. Na erima na-akọwa maka elili ọmụmụ nwa, elili ọmụmụ nwa gị na ana Igbo ji gbaa ndụ site n'otu be gị. Ọ nya kpatalụ na anyị mụọ nwa, na nwa afụ na otube dapụ, anyị ewere onye bụ otube na ikwu ya na anị. Anyị ewere otube nwa afụ na ikwu ya na anị, maka na otube nwa Igbo inilu na anị, onwero ka nwa afue. Nwa Igbo ọbụla iwele otube nie na anị, onwero ka o fue, maka na ife mụ na gị na-akpọ electric, ife nwa bekee na-akpọ electromagnetic field, ndị Igbo na-akpọ ọdaghịnị akwụ. Ọdaghịnị akwụ bụ naanị ka ọ dị. Ọdaghịnị akwụ bụ naanị ka ọ dị. Ya bụ na iwere otube nwa Igbo tinye naanị ya, naanị abụlụgo ofu. Maka ada ama ama, onye na-amarọ ife kpata na nsọ anị Igbo nwere ike ojide onye Igbo, mana ọ ma njide onye ọzọ, maka na nwa na anị abụlụgo ofu. Echiche na-abịa gị n'isi, na-abịa m n'isi, o nwere ebe o si abịa abịa, o nwere ebe o si abịa abịa. Ya bụ na ebe afụ o si abịa bụ udu ite dị n'iteghete, ite amamife. Nke a nye gị ife ndị Igbo ji wee nye anyị maka izu Eke, Oye, Afọ, Nkwọ. Afọ na onwe wee bụla afọ, ya bụ afọ bụ ite, ya bụ afọ bụ ite. Ndị a niile bụ ebe seat of knowledge, ebe mmalite, ebe njedebe amamife dị, ebe nghọta na echiche. N'ọnwa ite naanị a, ịgụkwa anya ite naanị, naanị na-enyekwa ya ofu naanị, sọsọ naanị, soso ofu. Mana ife melia bụ na anyị bụ Igbo na-asụ Igbo palapalapala, anyị aghọtara ife anyị na-ekwu, anyị aghọtazi ife anyị na-ekwu, maka na o nwego ndị gbubepụrụ anyị amamife anyị na nghọta anyị naanị n'ife anyị kwesịrị ịmanụ na ndị anyị kwesịrị ịbụnụ. Kịta n'ọnwa a, n'ọnwa anị nji si na anị ekwugo, Igbo nụlụ, maka na ife ndị mbụ, ife ndị ọkpụ na ndị egede rapụrụ ụmụ fa na-ejefe ụzọ, ka fa wee mara ebe fa si wee jefe ụzọ, ka fa wee mara ebe mmiri si baa n'opi ụgbọgụlụ, dịka anyị si kọọ n'ọnwa ndị gara aga mgbe anyị na-akọwa ebe Igbo si bịa, mgbe fa na-eli ife ọṅụṅụ, mgbe fa na-ada eli na fa na-aṅụ ife ọṅụṅụ, mgbe fa si na mmiri pụta. Maka na o nwere ebe mmiri si baa n'opi ụgbọgụrụ, mana ọmalụ ga-amụ ya. Ite naanị na teghete na-enye agha ozuzu ndụ onye Igbo. Ife ndị a na-akọwala anyị na mkpọrọgwụ anyị, mkpọrọgwụ mụ na gị, mkpọrọgwụ mụ na gị bụ n'ime anyị ka ọ dị. Ya bụ na ọ nwero ife dị iche na mụ na gị na anị. O nwero ife dị iche na mụ na gị na anị, maka na mkpọrọgwụ mụ na gị, ebe anyị si bido, bụ na anị. Ọ nya kpata na mgbosi oge ga-elu, ewekwala aja tụnyekwala aja. Mgbosi oge ga-elu, mgbosi anyị ga-agasị, anyị ga-azụsi afịa nke ụwa kwụsị, ebukwala aja, debekwala aja, maka na ebe a ka mmalite anyị si wee bịa, dịka anyị si na-akọwa. Ya bụ na ịghọta ife na-eme n'ọnwa nke ite naanị bụ ịghọta nwekọ anị na mụ na gị na etu anyị si wee bụrụ Adachukwu. Ọ anị bụ onye ya bụ chinyelu ngozi, si na nke a bụ nwa m fụrụ n'anya, nke ifie ka dị m ezi mma. Mana mgbe mmadụ sịlụ mụ na gị dunkwe, nsị adunkwe nke ọ tụrapụ njọ na alụ anyị mma anyị, ọ ji edeghalị akụkọ anyị niile, o ji ebula akụkọ ụwa mụ na gị deghalịa. Tupu ị mala ife na-emenụ, onye a na-agwazi na nke a bụ nwa m ifie dị m ezi mma abụrụzia nwoke, ọ bụrụzi onye Igbo chaa chaa, ọ bụrụzia "This is my beloved son in whom I am well pleased." Mana ọ bụrụ na ị gaba gụba global history, ịgụa African worldview, gụa Asian worldview, gụa Euro worldview, ịgụsịa history gaa prehistory into antiquity, Ị ga-agụpụta ife a m na-akọwakwalụ gị n'ọba anị bụ onye enye ya bụ ngozi, maka na onye bụ Adachukwu, onye bụ izizi solid matter pụtalụ wee wepụta mụ na gị. O nwere ọtụtụ ike chinyere anị. O nwero ife ọzọ o nyere ya dịka o nyere anị etu a, maka na ọ kọwara ya na onye bụ ada, ọ kọwara ya na onye bụ Adachukwu. Sọọsọ anị bụ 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 mmụọ ma ọchị na akụkọ Igbo nwere ike ịmụnụ gbue. Sọọsọ anị bụ nke nwere ike ịdị na-amụ na-egbu. Na nghọta okike, nke mụrụ amụ ekwesịrị igbunu, mana sọọsọ anị nwere ike ịmụpụta. Sọ anị nwere ike ka ọ na-amụkwa ka ọ na-egbukwa. Ọ ya kpatara na ịbịa n'ala Igbo na ine na-alụkwụsị niile dị n'ala Igbo, ọsọ anị bụ nyanwa bụ isi alụkwụsị, isi mmụọ niile nọ n'ala Igbo. Anị bụ isi mmụọ niile nọ n'ala Igbo. Maka na o nwere ike okike nyelie aka mkpa site na ngọzi afọ okike nyere ya na mbụ, site na ngọzi afọ okike nyere ya na mbụ. Sọọsọ anị ga-amụ, sọọsọ anị ga-egbu. Anị bụ nyanwa na-amụ na-egbu. Anị bụ nwaanyị obiọma, anị bụ nne obiọma, anị bụkwanụ nne obi ọkụ. Ọnya kpata o ji na-egbu na-amụ na-egbu. Amadioha ada amụ na-egbu. Chi ndị ọzọ ada amụ na-egbu. Sọọsọ anị na-amụ na-egbu. Ọ nke a ka Igbo ghọtalụ eji wee metuo ike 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 ụmụ nwanyị, ike ụmụada, maka na nwata na-adị ka onye mụrụ ya. Nwata na-adị ka onye mụrụ ya. Ọ bụrụ ife dị mma na anị na-amụ na-egbu, mana okike nyere ya nya bụ ike maka na o nwere maka ife ọnọdụ ọ nọ n'ebe okike nọ. Ọ ya kpatara na ịfụ onyinyo anị, o wute m na m ewetara olu na onyinyo anị. Ị ga-afụ na ọ bụrụ na atụ anị atụa, ị ga-afụ na anị na anị ku nwa n'aka ekpe, jide mma n'aka nni. Anị ku nwa ya n'aka ekpe, jide mma n'aka nni. Mma o ji n'aka nni bụ nyanwa ka o ji akpata nya ka ndị Igbo ji sị na anị ji obi nne azụ nwa, wele obi nwoke na-akpatali ya ife ọ ga-eli. Ya bụ na nwaanyị Igbo dịka Adanị abụrụ onye dalụ mba. Nwaanyị Igbo dịka Adanị bụ onye dị uchu, bụ onye na-agba mbọ rinne. Ọ na ọ ji ọmụmụ, mana o jikwa na akụ eji azụ nwa. Mana n'ifi na anị bụ mmụọ, sọ anị nwere ike ịmụ n'ugbue, mana o nwere ife ga-eme tupu anyị egbue mmadụ. Ọ bụrụ nwa bekee, nwa bekee gwa gị sị na anị bụ both malevolent and benevolent being. Ọ bụrụ na ebe ịfụ ụmụ ụmụ chi dị iche iche, ịfụ na afa bụ malevolent. Ife dịka Amadioha, Amadioha na-eje agha, ọ bụ malevolent. Ode ebu nwa n'afọ, ọ bụrụ ọkpụ, ọda akpụ nwa. Mana anyị ga-akpụ, anyị ga-amụ, anyị ga-ebu. Ndị Igbo si na anyị ji obi nwaanyị wee kulu nwa ya, welụkwa n'obi nwoke wee na-akpanye nni. Maka na o nwere ife dị iche na anyị na mmụọ ndị ọzọ. O nwere ife dị iche na anyị na mmụọ ndị ọzọ. Tupu anyị a na-egbu ife ọbụla ọ mụrụ amụ, maka na mgbe anyị na-akọ maka ee oge anyị na-atụsasị ee ahaji ọkụ, ọhịa ọfịa ji ọkụ, ọ gbasakwala anyị. Ebe m na-akọwa na anị na ọfịa na mmiri ndị ọzọ na fa dị ka ala anyị ji azụ nwa. Anị nyere anyị ọkụ. Ọkụ niile bụ na anị ka o si pụta. Ọkụ anyị ji afụ ụzọ bụ na anị ka o si pụta. Ọ bụrụ na ihe ituru electric, onwere ebe onwere ka ọkpọsi ọpụta bụ ọkụ. Ọ bụrụ na amụma sie n'igwe, iwuli bụ na ọ ga-emetụ anị, maka na ebe afụ ka ike niile si dị. Ebe afụ bụ ebe ị nwee the magnetic field. Ebe afụ bụ ebe enwee the magnetic field. Anị nwee ife niile nke ndị Igbo na-akpọ ọdaeni akwụ. Ife so anị pụta bụ ntọ na anị, ntọ anị na nsọ anị, ntọanị maọbụ nsọ anị. Ntọ anị na nsọ anị bụ anị ekwugo, Igbo nụlụ ndụmọdụ anyị na-enye ụmụ a. Maka na afọ a jụrụ Igbo si, nwaanyị a na-amụ nwa ka onye zụalịa? Ọ bụrụ sọsọ nni, ọ bụrụ sọsọ nni ka eji azụ nwa. O okwu agwalụ nwa ka o ji ama ife na-eto. Anyị anọkatara kpọpụta mụ na gị, nye anyị ọkụ dị iche iche, mee anyị ebụla anyị nwere ọkụ nke kasị ọkụ n'ụwa niile. Anyị anọkatara rapụ etu a. O nyere anyị nsọ. O nwere nsọ si wee bịa. Nsọ a si abịa bụ ife anya na anị tụrụ chain. Ịma ntọsa mụfe atọsa. Elili malụ ngwugwu, ngwugwu malụ onye kelie. Ịma ntọsa nwa elili a na ngwugwu fana abụbụ ofu. Ndị a bụ ndụmọdụ anyị na-enye ụmụ a, maka na ọ bụ nwaanyị obiọma, nne obiọma na-enye ụmụ a ndụmọdụ. Ndị Igbo si na ọkụkọ chịla ụmụ chịla ekwulekwu, ọgbachiro nkịtị. Dịka iwu nwa bekee ebe m si bịa, nwa bekee ebe m nọ, iwu federe ya n'akwụkwọ, ọ bụ unwritten constitution. Onwero ka ịmalụ nke bụ alụ until n'ime alụ. Onwero ka ịmalụ nke bụ nsọ wee lue n'ime anya bụ nsọ. Mgbe ị dara anya bụ nsọ, iwu ejide gị. Iwu jide ya, ọ bụla ife ị ga-eji ego kwụọ ụgwọ, ewere oge kwụọ ụgwọ. Ọ bụkwa na ife ị ga-akwụsị ụgwọ, asị mana ịma o nwezi ife ịma na-eme ofu arụmarụ na abụ ọ. Mgbe afọ ka ị ga-amụ iwu. Anyị nyere anyị iwu na ntọ ya site na mgbosi izizi, maka na ọ bụ nwaanyị obiọma. Kedu ife so? Kedu ofu ife so na ntọ anyị? Ife dị ka nnukwu ukwu osisi niile dị n'ala Igbo. Ọ tụrapụ njọ na alụm mma m. Anyị tụrapụrụ ije ndụ nke nke anyị na alụ nwa bekee nke ya. Nwa bekee welu nke anyị nye anyị nke ya. Ukwu osisi niile anyị na-egbusisi n'ala Igbo, ọ fa mee na mbuze adị egbusisi anyị. Ọ fa mee na ọtụtụ ajọ ife niile na-eme n'ụwa ndị ọzọ adị eme anyị. Ịghalịa n'ụwa nwa bekee kịta, ọ na-akụ mkpụrụ osisi, ọ na-akụ ukwu osisi. Akụsi ukwu osisi, ama iwu na onye gbuturu ukwu osisi a ga-eje nga. O nwere ukwu osisi ga-abịa igbutue n'ebe m nọ, nga ị ga-eje na ya ga-akali nga ị ga-eje ma igbue mmadụ, maka fama ụlọ ukwu osisi balụ, fama ife ọ na-alụ na befa. O nwere ukwu osisi kwụsị n'ebe m bi, enwerọ m ike ịnọkọta jee gbutuo anya, maka na ọ dị naanị m ka ọ dị naanị m. Ọ bụrụ m nwe, ọ bụrụ ọsọ m ka ọ na-abalị ụlọ. Mana anyị bụ ndị Igbo, n'anya mụ na gị, maka na ama m na mụ na gị anyị akarịgo arọ 10, karịa oru arọ. Anyị ewegola anya anyị na-afụ ka mbuze ji nwayọọ nwayọọ na-ebu ana Igbo. Udu mmiri ọbụla, Igbo adapụta ụzọ izi. Mgbọsị gara aga na Aba, o nwere ebe a na-agara aga. Etu a ka ọ dị n'obodo anyị niile, maka na amamife anyị na awamanya anyị na iji ziko na anyị amụtago ụzọ nwa bekee karịsịa bụ ịkpọ nke anyị asị. Ife izizi anyị na-ebu ụzọ eme bụ ije chọọ nnukwu ukwu osisi ndị a niile bụ mkpọrọgwụ fa na-amịlụ ọtụtụ mmiri niile a na-abụ udu mmiri pụta famikolia. Ife izizi anyị na-ebu ụzọ atụ ụlọ ọgụ bụ iji egbusisi efa, maka na anyị fụfa dịka ajọ ife. Anyị fụlụ ife na-enye anyị ndụ, ife na-edebe anyị ndụ, ife nya na anyị so bịa, ife anyị na-amarụ mgbosi obido, anyị fụlụ fa dịka ajọ ife. Ife ndị a bụ ife so anyị bịa, ife ndị a bụ ife fa na anyị bịa. Mana onwego ụzọ anyị ṅomilu, were ụzọ anyị kpodie isi naanị anyị, were ife dị mma n'ụzọ anyị nye ndị ọzọ, na alụ ndị ọzọ ife dị njọ n'ụzọ fa, na-echekwanụ na ife ndị niile afọ anyị na-eme na nke nwa nwa bekee ndị ọzọ afọ na onye bụ nke dị mma. Anyị nyere anyị iwu, nye anyị nsọ. Etu a ka ọ dịkwanụ mmiri niile dị n'ala Igbo, maka na ọtụtụ n'ime fa bụ ife fa na ala Igbo bịa. Ọtụtụ mmiri dị n'ala Igbo na-ata ata. O nwere ife ị ga-eme mmiri ọ taa, o nwere ife ị ga-eme mmiri ọ dị. Ọtụtụ ife ndị a niile bụ ife fa na anị bịa. Ndụmọdụ anyị nyere ụmụ ha bụ ife ga-abalị ụmụ anyị ulu, maka na anyị bụ nne obi ebele. Ọ ga-enye anyị ọkụ dị iche. Petroleum product bụ naanị ka o si bịa, by-product of petroleum bụ naanị ka o si bịa. Ma ya na-eyuzu plastic o, ma na ya eyuzu Vaseline o, ife ndị a niile si naanị bịa. Ma ọcha m nọ n'ime, ife ndị ya na-esi naanị bịa. Ụlọ a m nọ n'ime, naanị ka o si bịa. Aka okwu a mụ na gị ji ekwu okwu na-afụ onwe anyị, naanị ka o si bịa. Ife ndị a niile bụ naanị ka fa si bịa. Mana anyị nwere iwu o nyere ụmụ a dịka ntọanị, dịka nne o nwere obi ebele. Ya bụ na anyị na-anụ maka ntọanị na nsọ anyị, ka anyị malụ na obi ebele na ndụmọdụ nne anyị nneọma nna anyị nyere anyị ka ọ wee dịrị anyị mma. Ọ bụ na ya aghọtara ife ntọnanị bụ, Ọ bụ na anyị aghọtarọ ife nsọ anị bụ, ọ bụ na anyị aghọtarọ ife iwu anị bụ, ka anyị ghọta na ife ndị a niile bụ ife fa na anị ji bịa, ndụmọdụ anị nyelụ ka ndụ nke anyị wee na-agakwa n'ụzọ dị mma. Tata anyị egbutusigo. Mgbe nwa bekee bịa naanị mụ na gị, obi nwụrụ, obi nwụrụ. Nwa bekee bịa naanị mụ na gị ka ọ welu nyaba anị, ka ọ welu ya, ka ọ welụzie anya, ka ọ bụla ebe nyanwa bụ nwa bekee bi. Nwa bekee bi nwụrụ naanị mụ na gị. Ọ bụrụ mụ na gị chụrụ ya ọsọ, ndị chụ nwa bekee ọsọ bụ anwụnta, nke fanwa bụ nwa bekee na-akpọ mosquito. Ọ mosquitoes na tsetse flies, nke ndị Igbo na-akpọ odudu. Ọ ife na-aba chụọ nwa bekee ọsọ. Ọ bụrụ mụ na gị, ọ bụrụ egbe na mgbọ, ọ bụrụ mma. Tsetse fly na mosquitoes ndị a niile bụ ndị bi na nnukwu ukwu osisi a anyị na-egbusisi, maka na elu ukwu osisi o nwere ụmụ anụ bisi ebe afụ mosquito ndị a na tsetse fly ndị a na-eje ata, rapụ mụ na gị. Mgbe nwa bekee bịata n'anị unu, ife ọ chọrọ bụ iwelu nyaba anị kpamkpamkpam. Mana gịnị mere? Anwụnta na tsetse fly nyere nwa bekee ife fa na-akpọ sleeping sickness, oya oliụla odudu, ọya oliụla. Nwanne m, daalụ. Flana, daalụ nne. Nwa bekee wee nwa n'igwe, nwa bekee wee nwa n'igwe, wee kpochapụ nwa bekee, wee gbapụ ọsọ, wee rapụ unu, e wee rapụ ndị arapụ ka mụ na gị wee fụta ata, ka mụ na gị wee pụta fụta ata. Ndị a bụ ụmụ anị, ndị a bụ mgbe ọgụ sitelu na anị. Ife a bụ ọgụ anị nụlọ nwunye, maka na ntọ anị na nsọ anị nọ. Mana mụ na gị, ndị nne nna anyị fa na nna nna anyị fa mụrụ na anị afọ ya bụ anwụ na odudu egburofa, maka na elili malụ ngwugwu, ngwugwu malụ onye kelia. Maka eri ma maka fa na anị bụ ofu. Tata anyị ewelugo aka anyị gbuchapụ ife ndị a niile. Nwa bekee na-abịa, nwa bekee na-abịa ịnala na iwere ana Igbo. Anyị ekwugo, Igbo nụlọ. Nwa bekee na-abịa in the next 50 years. Nwa bekee na-abịa iwere ana Igbo. 50 years dị too far. Ndị ga-ebu ụzọ bịa bụ multinationals, Walmart. Walmart bụ ndị ga-ebu ụzọ bata n'ala Igbo. Walmart ọma mbụzi etu anyị si nwee ndị na-amị mmanụ, maka na nwa bekee arapụgo mmanụ. Nwa bekee achọrọzi fossil fuel. Nwa bekee achọrọzi fossil fuel. Maka gịnị? N'ụwa agbanwego. Ife achọzi kịta bụ green energy. Green energy onwero ife o ji fossil fuel eme. Ife nwa bekee chọọ kịta bụ anị ọ ga-akọ nni na afịa ọ ga-azụ. Afịa bụ ụzọ ọzọ nwa bekee ga-eji n'ala Igbo anịfa gbalụfe uru. N'oge na-adịrị anya, n'oru arọ na-abịanụ, mụ na gị ga-anọpụta ife a na-akọwa, maka na mụ na gị ga-anụ ya o wee mee anyị elota mgbe anyị na-ekwu maka ya tata. N'oru arọ nkịtị nke na-abịanụ, ọtụtụ afịa nọ n'ala Igbo ga-abụzi shopping complex Ebe nwa bekee ndị dịka Walmart ga-abịa, multinational corporations ga-abịa hibe afịa fa, massive supermarket with a lot of genetic engineered food, nni nke dịka nni mana ọ bụrọ nni, oloma nke dịka oloma mana ọ bụrọ oloma. Akwụ nke dịka akwụ mana ọ bụrọ akwụ. Ife ndị a niile bụ ife nke na-abịanụ. Maka gịnị? Fanwa bụ nwa bekee na-abịakwa ebe afụ ibikwanụ, maka na anị fa ezurozi fa, fa na-amụbago, welụkwana anyị nwa na-amụba onwe fa. Kịta anyị ga-esogbu anyị bụ ndị Igbo, maka na gịnị? Na ụmụ anyị ama mgbala anyị ọgụ. Anwụnta na odudu ama nchụnwụzi nwa bekee, maka na anwụnta na odudu anyị egbusigo ebe fa na-anọ, anyị egbupụsigo ụlọ fa ebe fa na-anọ. Mma n'aka n'aka nni, maka na ndụmọdụ nne anyị na-enye anyị dịka etu o si kulu nwa n'aka ekpe, nwa o ku n'aka ekpe, maka na ọ bụ nne obi ebele. O nyelie ndụmọdụ dịka site na nsọ anị na ntọnanị, ife ị ga-eme ka ọ wee baalụ gị, ife ị ga-eme ka ọ wee dịlị mma, ife ị ga-eme ka ndụ gị wee tolu na-aga. Etu akwa ka o si bịa n'aka nni, nke a bụ nwa o ku n'aka ekpe na iwu o nyere ya. Ife ọzọ o ji n'aka nni bụ gịnị? Mma. Maka na anyị kwuru na nwaanyị obi ọkụ, nwaanyị obi ọkụ, o ji mma, o ji mma. Ọ nya ka anyị ji wee nwee ife a na-akpọ n'Igbo ịkpụ alụ. Ịkpụ alụ, o mebilu dozie, o mebilu dozie. Ọ bụrụ na o mebili edozirọ, anyị ga-egbupụ fa. O mebili dozie, ọ bụrụ na o mebili edozirọ, anyị ga-egbupụ fa. Igbo gwakwa gị sị, o metalụ bulu. Ya bụ na ọ fịara arụ na ọkụ a ji afụ ụzọ kịta mụ na ya nọ n'ụlọ a kịta, rapụzi ebe a mụ na ya nọ bịa ebe afụ gị gị nwa nọ shock anyị. Ọ fịara arụ. Ife ọbụla m mere ebe a bụ ebe a ka ọ ga-anọgbu m. Ọ bụrụ na anyị wezụga, anyị rapụ iwu, anyị rapụ ụzọ ndị mbụ nyere anyị site n'anị, site ya bụ nna anyị bụ nna anyị, ndị Igbo ghọtalụ ife niile m na-akọ. Ndị mbụ ghọtara ife ndị a na-akọwa, ndị ọkpụ na ndị egede ghọtara ife ndị a na-akọwa. Ndị Igbo bụ Igbo mmalụ na ife Igbo bụ abụrọ afa a na-aza aza, na Igbo na-aza afa dịka fa si eme omume, na ife Igbo na-akwụ mgbe ọ na-asị na ya bụ Igbo abụrọ sọ na ya bụ gboo. Ọ na-akọwasị na fa bụ ndị na-egbochi ife ọjọọ tupu o mee. Ọ maka igbochi ife ọjọọ niile a tupu o mee ka fa ji rapụlụ mụ na gị akụkọ ndị a anyị na-akọ maka ya tata. Akụkọ a anyị na-akọ maka ya taa esiro n'ụbụlụ mpụta, osiro n'isi mpụta, osiro na amamife mpụta. Ọ nwa nwa toto okwudo, mana ọ ife onye chọọ ka ọ ga-afụ, ọ onye chọrọ ya ga-afụ. A ka m na-akọ akụkọ a kịta, ọ bụrọ mmadụ niile ga-ezikie ga-ege dị ege. Ọ bụọdụ mmadụ ndị ihe izikie ife dị ka mmadụ iri, ikekwe ọ bụrụ so ofu onye ga-ege, maka ndị ọzọ ga-afụ a na onye a na-akọ ili akọ ili. Maka na etu o si wee dị, Igbo, ifemeli Igbo ji bụla Igbo bụ igbochi ife ọjọọ tupu o mee. Arapụla ya akụkọ dị etu a, arapụla ya amamife dị etu a, ka anyị wee welie wee chọọ ụzọ. Maka na tupu mmadụ agaba ebe ọ bụ na ọ ga-ebu ụzọ sụchaa ọfịa, sụchaa ọfịa, wee nwee ụzọ wee na-aga ebe ọ na-aga. Ọ ife Igbo ji nye anyị ife ndị a niile, ife eji rapụla anyị akịka a, sọsọ anyị lota, sọsọ anyị lota, anyị a ga-elota nwụkwa, anyị a ga-atụgharịnwu ụzọ anyị. Maka na anyị enwere obi ebele. Anị, anị bụ nne na-ada eme ebele. Ọ nke a kpatara anyị ji dị egwu. N'ofu aka ka anyị ji wee bụrụ nne obi ebele, mana aka nke ọzọ ka anyị ji bụrụ nne na-enwere obi ebele. Onye akpata na anyị Igbo, anyị bụ isi mmụọ niile, maka na ebele adịrọ na anyị. Imelụ anyị, anyị emelụ anyị. Imelụkelie anyị, anyị achụnie na anyị. Anyị na-achụni mmadụ na anyị. Anyị afụ ebe afọ enile otube, anyị afụ ebe afọ anyị na anyị gbalụ ndụ, anyị afụ ebe anyị na anyị gbalụ ndụ. Anyị na-achụni mmadụ na anyị, mana mmadụ nwụrụ, ebulukwu ya tinyekwa n'ime ya bụ anyị. Anyị amalie ya. Ifugo ife anyị ji wee bụrụ mmụọ kasị mmụọ niile n'ala Igbo. Nyanwa mụrụ, nyanwa gbulu, nyanwa wekwalia tikwu ya n'ọnwụ ya, mechalụ no gbachi nkịtị, na-eche ndị ga-ege ntị, na-eche ndị ga-edebe iwu, na-eche ndị ga-edebe nsị ya, na-eche ndị mma ntọ na anị ya. Ọ ife ndị a niile ka ndị ọkpụ ji wee nye anyị omenani. Mgbe anyị na-agbala omenala Igbo ọsọ, ife anyị na-asị bụ tụrapụ mma, nata njọ. Maka na ụwa niile na-eme ọfụma ji omenala fa eme ọfụma. Ụwa niile na-eme ọfụma ji ọdịnala fa eme ọfụma. Onwero onye ọbụla n'ụwa, onwere obodo ọbụla n'ụwa ga-enwe ọganiru ji ọdịnala onye ọzọ. Onwero ụwa ọbụla n'ụwa nke anyị nọ n'ime ga-enwe ọganiru ji ọdịnala onye ọzọ. Anyị anọgo n'anya, mụ na gị ọma anyị n'anya. China nke nyaa agụụ na-agụgbufa. Sọsọ ife China na-eme taa bụ pen, pen nkịtị ga-abịa iwelie na-ede, itinye na pocket, ink erichesie ya ebe niile. Mụ na ga anọlu gị topụtafụ ka China gbanwere. Japan, the same thing. Ọdịnala China ka China ji, ọdịnala Japan ka Japan ji. Tata mụ na ya nọ n'afọ, anyị agbalugo gbaje India. Nezianụ India nke nyaa, ebe ndị a na-esi isi lesili ule. Ka mụ na gị na-akụzili ụmụaka mụ na gị ka fa si asụ in tongues. Nwa dị arọ 2, nwa dị arọ 3, nwa dị arọ 4, nwa dị arọ 6. Ife mụ na gị na-eme bụ na anyị na-akụzili fa etu fa si ejije pastors n'ụlọ ụka, bụ ndị na-ezu mmadụ ori, ori baba shikababa shikabara na-akwaghalị onwe fa. Ọ ife a bụ ife ụmụaka anyị ji egwu egwu. Ife ụmụaka na-eme, ife ụmụaka bụ ụmụ anyị na-eme n'egwuregwu bụ ụwa nke na-abịa n'iru ka fa na practice, ka fa na-eṅomi. Echiche anyị ji akpọ ụmụaka anyị tata, ndị dị arọ 4, ndị dị arọ 5, ndị dị arọ 6, nkwado anyị na-akwado fa maka mgbe fa ga-adị oru arọ bụ ka fa bụrụ ndị na-asụ in tongues, oribaba shikarababa, ka fa bụrụ ndị nwe faith and belief. O nwere ife fa maalụ gbasalụ the fact na the world is going to green energy. Fa marụ maka ya. Mana ife ndị a niile bụ ife a ga-abịa naanị mụ na gị welụ. Solar power bụ ife a ga-abịa naanị mụ na gị welụ. Obele oge kịta, moto niile mụ na gị nwee n'ụgbọ anyị aba anyị ga-abụ dumping ground, ebe the whole of the western companies ga countries ga-adump, ga-ebịa pile gbamgbam fa, gbamgbam fa, fa kpoo moto fa na-achọrọzi, maka na fa achọrọzi moto ji petrol agba, fa achọrọzi diesel. Anyị nwa bụ ebe a na-ekpofu afịfịa, ebe a na-ekpofu afịfịa. Ụmụaka anyị, anyị ga-enye nkụzi na atụmatụ ka fa nwee echiche, malụ ka echiche fa ga-esi wee meghe, ka fa wee solu wee gbakọọ etu ụwa, ụwa nke fa ga-esi kalụfa mma. Ife mụ na gị dị ka nne na nna fa na-enyefe abụ ịsafe isi. Ịga India, ife ụmụ India ji egwu egwu bụ etu e ga-esi wee welu mmili nkịtị, mmili create energy, mmili nkịtị na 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 ife na wine na wine create energy. Gịnị ka ọ na-akọwala anyị? Onye ọbụla na-eso ntọala ya, na-eso omenala ya, na-eso ọdịnala ya na-aga n'iru. Obodo niile anyị lụrụ, ọ bụrụ na fa na-asọ efi nsọ, ilu ebe anyị fụ na fa ga-akpọpụ efi ntị, nwabịa akwa na-asị ya nsọ. Ọ bụrụ na fa na-asọ enwe nsọ, ilu ebe anyị fụ na fa ya akpọpụ na-asị ya nsọ. Naanị nwa bekee, mmadụ na-anụzikwa ukwu osisi ma ya bụrụ na egburu onye bụ osisi Igbo. Mana mụ na gị, ife anyị na-akụzilu mụ na ụmụ ụmụaka mụ na gị bụ ụwa nke na-adịrọrọ, ụwa nke na-abụrụ ụwa, ụwa nke na-enwere isi na ọdụ, maka na anyị chọọ ka anyị gbarapụ ntọ na anị. Anyị amarọ ife ntọ na anị nọ nsọ anị bụ na ọ bụ nne obi ebele, na ọ bụ ndụmọdụ nne obi ebele na-ada ụmụaka ya, na ọ bụ ụzọ nne obi ebele na-enye nwa ya oku n'aka ekpe, wee were aka nni na-achụli ya nni oyili. Mana ya bụ nne sịrị na ụmụ adakalị ya aparị, ụmụaka ya adakalị ya aparị, ya egbupụfe isi ya, ka o ji jide mma n'aka nri. Ọ bụrụ na o gbupụrụ ofe isi, ọ gbachi nkịtị, ndị ọzọ egbupụfe isi, ama meghekwa anya bụ anị, tinyekwa fa na ya bụ anị, nyanwa bụ nne anị ama mechie fa. Maka na gịnị? Ọ bụ nne nwere obi ebele, nwee obi ọkụ. A na-ada agbaghalụ onye ọbụla, a na-enwero mgbaghalụ. Onye melụla a na-emelụgo alị. Sọọsọ ife o nwee ike ime na ọ bụ ịchọzi ụzọ ọ ga-esi wee kpụọ alụ o melụ. Mana anị enwero mgbagha, maka na anị enwero, anị adịrọ ka mụ na gị ga-abụ ibekatazie akwa, bekatazie akwa, bekatazie akwa, ọnụzie agbaghalụ. Ya bụ na onwero Hail Marys niile ị ga-agụgide masị ka ịgụkọta ya 20 ka ọ ya abịa ikpekatazie anya ka anị nụ anị ama nnọọ. Onwero fasting niile ga-aba emekatazi anya ka anị nụ anị ama nnọọ, maka na etu okike si debe anyị na ọ bụrụ na ife nyanwa ji bụ anị ji bịa dịrị mkpa, ọ bụrụ na ọ dịrọ mụnwa mkpa, o welie nye onye ọzọ ọ dị mkpa. Ya bụ na akụkọ anyị niile na-akọwa sị na anị bụ Adachukwu, anị bụ Adachukwu, anị na ụdị dị ebe Amadioha. Mụ na gị bụ ụmụ anị na Amadioha. Akụkọ ndị Igbo abụrụ akụkọ nwa bekee. Kịta nwa bekee ezikogo anyị kịta. Ebe anụ na-abụ ọ dị ka oke na-abụ bụ nwunye oke nwaanyị oke na-abụ amụtago nwa. Fee juru oke nwoke chaa chaa chaali. Nke a bụ ife nwa bekee mepụtara, o tinyere ya na Science Review, ọ dịka ọ n'izu a. Oke na-aba amụpụtago nwa, oke nwaanyị na-aba amụpụtago nwa. Ejiri ọdụ mmiri nwa nke nwoke chaali. Nke a adịrọ n'akụkọ ndị Igbo, ọ dịrọ n'ụwa ndị Igbo. Ụwa ndị Igbo bụ oke na nwunye. Anyị nwelu di, di ya bụ Amadioha. Mụ na gị bụ ụmụ anị na Amadioha. Mmadụ teghete onye Igbo, onye Igbo bụ mmadụ teghete ga-ama nwekọ ya na chi Igbo, nwekọ Igbo na chi. Na mbụ anyị na-akọ etu Igbo si ga njem. Tata izu a na teghete, ị ga-aghọta etu isi bụrụ mmadụ na-eku ume, na-ekwu okwu, na ọ bụ maka mmekọ anị na Amadioha. Ya bụ na mgbe anyị bido akụkọ a na-ekwu sị na ụmụnne anyị ụmụ nwoke na fa bụ ife nta, na fa bụ ife nta. Onye bụ ife? Kedu ife bụ ife nta? Amadioha bụ mmụọ ife. Amadioha eze enu. Ọ nke a kpatara na nwoke Igbo bụ nyanwa nọ n'elu, nwaanyị Igbo nọ n'okpuru, maka na anị nọ n'okpuru. Nwoke Igbo ada agba nwaanyị Igbo ka nkịta, maka na ife ndị a niile so ụzọ okike. Ife ndị a niile so ụzọ okike. Oke n'enu, nwunye na anị, anị bụ anị. Ọnya ka nwa Igbo bụ nwoke ji bụrụ nwa amadi. Amadi ife nta, ebe a ka isi bịa. Mụ na ụmụnne m ụmụada Igbo bụ ụmụ anị. Ọ bụ mmekọ Amadioha na anị mụpụtara Igbo. Mmekọ Amadioha na anị wepụtara Igbo. Mụ na gị, anyị nwa bụ ụmụ Igbo bụ ome. Anyị bụ ome. Maka na ome na-enyekwa ndụ, ndụ a na-aga. Anyị bụ ndụ si na afa pụta. Omenala Igbo bụ gịnị? Nsọpụrụ anị. Omenala Igbo bụ nsọpụrụ anị. Ya bụ na okwu niile ndị a kwuru onwe fa, kama na mgbe ụfọdụ echiche anyị ezurozi ịkwakọta ife ndị a niile ọnụ. Ọnọdụ anyị nọzi n'ime kịta bụ ịdị ka ududo. Ọnọdụ anyị nọdụ na kịta bụ ịdịzi ka nwa ududo, wee were ọnya wee chịkọtasịa ife ndị a niile dịsịnụ. Anyị macha ife ndị a niile. Anyị ma Amadioha, anyị ma anị, anyị ma nsọ anị, anyị ma ntọnanị, anyị ma mbụ mala abụọ mala atọ mala anọ, anyị ma ịsaa na ịsatọ na itenaanị. Mana anyị amarọzi ka fa niile si wee nwekọta, ka fa niile si wee jekọta. Anyị ma na anyị bụ mmadụ bụrụ mmadụ, anyị ma na anyị bụ Igbo, mana anyị amarọzi ka ife ndị a niile si wee jekọta ọnụ. Maka na ife dị iche iche ka ịwụnye n'ite wee bụrụ ofe. Azụ abụrụ ofe ma ọ bụ na mmiri abanyere ya, nnu banye, ose banye, ogili banye, akwụkwọ nri banye, ife dị iche iche banye, ị ya akwake ya ngwa nri. Etu a ka ndụ mụ na gị dị. Anyị tụsasịla atụsa, ndụ anyị tụsasịla atụsa, anyị tụsasịla atụsa, maka na anyị esolugo akụkọ onye ọzọ. Anyị aghọtarozi ka ife ndị a niile si wee jikọta anyị ọnụ. Ọ fa nchara ịnọ ọ ịkpọkọta ife ndị a niile, ịkpọkọta amamife niile, ịchịkọta fụ ọnụ, ikwefa dịka nkata. Ọ fa ncha niile ga-emekwa anyị abụla ofu, maka na mmalite egwu anyị ji bido bụ ọmalite. Nwanne na-emegbu nwanne ya, nwanne na-egbu nwanne ya, maka na nghọta afụla efu, nghọta adasasịla adasa. Ebe a ka anyị eweta ozi anyị tata n'isi njedebe. Ụmụnne m, daalụnụ, daalụ rinne. Ana m ekene unu nke ukwuu n'ebe dị iche. Tupu anyị pụọ, ka anyị were egwu ncheta ọmalite wee mechie ozi nke tata. Ọmalute, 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 ọmalute te ọma nne anyị si anyị esi na-achịcha kpọmkpọm. Ọmalute si anyị akwe na anwụ ụlọ kwọpụ. Ọmalute anyị wee suo achịcha kpọmkpọm. Ọmalute anyị wee kwe ka anwụ ụlọ kwọpụ. Ọmalute agha enu na agha na-abịa. Ọmalute agha enu ebula. Ọmalute, ọmalute agha enu ebula. Ọmalute te ọmalute anyị wee suo achịcha kpọmkpọm.